Nke ikpeazụ m sị na anyị ga-emetụ aka bụ na dịka njikọ. Na dịka njikọ. Njikọ bụ conjunction na bekee. Conjunction. Mgbe na na-arụ ọrụ dịka njikọ, ị ga-eji ejikọ okwu naabọ. Ọmụmaatụ, ji na ede. Ji na ede. Osikapa na agwa. Ka anyị nye obere ọmụmaatụ ya. Ọmụmaatụ ya ebe a. Ji na ede, sorry, yam and cocoyam is delicious. Yam and cocoyam is delicious. Ị na-anya, ji na ede dị ụtọ. Ị chọzi ide na ya ahụ, ideruo ya n'isi ona. Ji na ede dị ụtọ. Emeka Emeka and Chike are friends. Emeka na Chike bụ enyi. Emeka na Chike bụ enyi. Ideruo dị na n'isi. Nke a bụ otu na si arụ ọrụ dịka njikọ.